Miss Mama TV. Ndewonu ụmụ akwụkwọ mara ihe. Nnọọ, isiokwu anyị taa bụ gịnị? Okwu bidoro na I. Kwuo ya. Okwu bidoro na I. Today we are going to be talking about words that start with letter I in Igbo language, and I is pronounced I. Okwu bidoro na I. Kwuo ya. Can you say that? I. Ndewo. Nke izizi anyị nwere ebe a bụ ire. Ire. Tongue. Can you say that? Ndewo. Ire. Tongue. Isi. Isi. Head. Isi. Kwuo ya. Ike. Buttocks. Ike. Kwuo ya. Imeela. Imi. Nose. Imi. Ngwa kwuonu ya. Imi. Ijiji. Housefly. Ijiji. Akwa ị na-anụ ka anyị na-akpọ ijiji. Ibu. Luggage. Ibu. Luggage. Can you say that? Ibu. Ndewo. Ijere. Ant. Ijere. Can you say that? Kwukwa ya ọzọ. Igwe. King. Igwe. Ngwa kwuo ya. Igwe. Ndewo. Ngwa ka m kwọrụ n'ụlọ aka mara mma. Ngwa ka anyị mụgharịkwa ya ọzọ ka anyị nwee ike ghọta ya ọfụma. Ire. Tongue. Ire. Isi. Head. Isi. Ọkwa ị na-anụ ka anyị na-ekwu ịma na isiokwu anyị bụ okwu bidoro na I. Ike. Ike. Buttocks. Ngwa kwuonu ya. Imi. Imi. Kwuonu ya. Ijiji. Ijiji. Ngwa kwuo ya. Ibu. Ibu. Kwuo ya. Ngwa ka anyị jiri nke a gụọ egwu mara mma. I bụ ijere. I bụ ijere. Ndewo. Ijere. I bụ igwe. I bụ igwe. I bụ igwe. I bụ igwe. Ndewo ụmụ akwụkwọ.
ka nkụpụrụ gị aka mara mma. Ndewo, ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị taa ka ọ dị mgbe ọzọ.